ndụ na-arụ isi ike n'ọkwanye aka anyị na ayọ Chukwu Chukwudo ibe akụ na ibe nwe n'ọkwanye aka anyị na ayọ Chukwu anyị wee megidekwu ọrịa nya bụ ibe oyi ha gbala dị mma na akwụ dị ya n'iru kwada n'ọkụ ụzọ ube ibiri ga ọgada wee tụọ Igbo ọgịrịga nwa mmanwụ igwe kredo nwa nri n'ebe oyi Nana Foundation na musi na ọ ga-adịrị gị mma ise ibe na-ekwu okwu ewu ogologo ndụ na-arụ isi ka ibe akụ na ibe enwe na asị m na ọ chọrọ nke ọ ga-eme gị n'ụwa nwanne m ọ dachi ekwekwe n'ihe ọ bụrụkwa wee chee gị n'ụwa asị m ọkpa jiri kwaba ya maka na ndị be anyị gwara m sị m n'oke dibịa chụrụ aja were enye ndị mmụọ n'aka na dibịa rola oji na ọ na-afụ mmụọ anya nne m ụlọ ọmụmụ gwara m sị m na mgbe ite atụrụ n'aja ọbịa nwanne m n'ọkwa n'oge ụgụrụ ọbaba mba o wee kwuo gịnị oyi ọ sị m na onye ejiri enwe ata wenye aka elu akala obi ilo wetuo onye bụ aka igbe arọbụna gị igwe kredo nwa nri n'ebe oyi igbe arọbụna gị igwe kredo nwa nri n'akwa oyi na-ekwe mmanwụ na-ekwe odogwu na-ekwe mmanwụ na-ekwe odogwu n'ime agụ uche m na mgbe oyi nne m ụlọ ọmụmụ n'ime agụ uche m ọma abụla eziokwu n'ibe anyị kwuru bụ n'ụsaka ụsa rie onu ma aga na ọkwụsị iri anụ na ngwele ejela aba aga na-ejega aja ije ibe anyị na-ekwu ka ọ ga-esi dịla anyị mma ibe anyị na-ekwu akịdị gbalụ m n'elu ụwa anya gbalụ nwunye di m maka ndị be anyị si na ụmụnna nwezu akụ nwanne m ilo na-asị ga narịrị ọma abụla eziokwu ogologo ndụ na-arụ isi ike Chukwu n'ọkwanye aka anyị na-ekwu ibe akụ na ibe enwe Chukwu n'ọkwanye aka anyị na-ekwu Arobina go one rina boy. Ijala. Arobina go one rina boy. Babale. Baba guruda na bu saruraru. No bu mu abu nwoke korubole memo na akwa. Aro. Na ni bialo ka ni finya bu ụmụaka. Ụmụazị Chukwu kelu n'oyi ya o. Mgbe si na anyị ga na-abịa. Na ọ bụrụ na ibe akụ na ibe enwe dị na n'eziokwu nwanne m na anyị ga-abịaliri. Na ọ bụrụ na ibe akụ na ibe enwe dị na n'eziokwu na anyị ga-abịaliri